Ndị be anyị, ụtụtụ ọma nụ. Unu asaala chi? Asị m ka m jiri ohere a wetara anyị ihe a na-akpọ okwu mgbawa ire. Okwu mgbawa ire, ụfọdụ na-akpọ ya okwu mgbawa ọnụ ma okwu mgbawa ire. Abụcha m onye ma ekwu okwu otu ahụ, but asị m ka m nwaa ike m. Mana ọ bụrụ na ị ga-emenwu karịa m, biko bịa mee karịa m, were gosipụtara anyị na comment section. Achọrọ m ka m kwuo, Papa Peter patara pọpọ panye Papa Paul. Ehe, ihe a na-akpọ ya n'oyibo tongue twister, tongue twister, okwu mgbawa ire. Okay, ka m bido, ka m bido nke m. Onye amụkwala amụ. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Papa Peter patara pọpọ panye Papa Paul. Okay, ka m tụgharịa ya n'ụdị nke ọzọ. Papa Paul patara pọpọ panye Papa Peter. Okay. Papa Paul patara pọpọ panye Papa Peter. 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 Ehe. The English translation is, let me take it, Papa Peter patara pọpọ. The father of Peter brought pọpọ. Panye Papa Paul, gave to Paul's father. Then Papa Paul patara pọpọ. The father of Paul brought pọpọ. Panye Papa Peter, and gave to Papa Peter. That is just the translation for people that don't understand Igbo language. Okay, let me do the second one. I think the second and the last one. So stay tuned. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa means a seamstress, that's a female tailor. A seamstress, are you sewing cloth? Ị na-akwa akwa, are you sewing cloth? Na ọkụkọ yiri akwa, that a hen has laid egg n'enu akwa ị kwara akwa, on top of the cloth you have sewn dị n'enu akwa, on top of the bed. So let me say it in a tongue twisting way. Nwaanyị, okay, let me start small, please don't laugh. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa ị kwara akwa dị n'elu akwa. Biko, bye. Please like this, like it. It matters a whole lot to me. If you don't like it, I will know that I'm not trying. Please, okay, I know that I'm not trying, but please, please, let deceive me. Let it look as if I'm trying. Just give me one like, one like, pim, pim, pim. Thank you. Bye.